Welcome back to Balabas Gist. They say that the Asari Dokubo has been the masterminding and the key planner and the buy man where they buy our people for inside Southeast. I said this our sister, the way they waka don't enter inside the place, the villages where our people don't run finish. Come outside with the truth. Come tell us say na Asari Dokubo and FG, which is the federal government, na them they buy our people for inside Southeast, which is Asari Dokubo made it publicly in so many interviews or live broadcasts that he did. We go play the videos, come show na more na hear from Asari Dokubo and also hear from this our sister. Stay tuned from the beginning to the end of this video. Things my people really in case happening. Of remember many times that this Asari Dokubo don't come outside come show say im go dey buy or igbos. Till today I no see the reaction of the government, because the government is the one who send him this duty is doing today in Igbo land. And since then a lot of Igbo youth are disappearing. I want you to watch these interviews. Watch these interviews that they ask Asari Dokubo questions and hear the places he's operating. And those places is where you will find most buy where they buy Igbo youth today. Now those areas you go find this heavenly buy. So why so Igbos are so quiet in a thing like this? And this our sister don't waka go find out that all those bag where they for road na Asari Dokubo Boys. All those ones where they for military and all this way they see na see Asari Dokubo Boys be that. My people, make you stay tuned and watch this video where I go play for you right now. Don't forget to do us one favor by sharing this video immediately as you dey watch am, so that you no go forget am. As they share am, so that other people will see they know wetin dey happen for Southeast. This thing is too much. A lot of mothers has become childless because of Asari. Do you have an army of your own that you control? I don't have an army, but I have a private military company that was engaged by the government of Nigerian state. And I've been doing the work for the Nigerian state. Private military companies exist all over the world. We have Black Waters, we have Wagner, we have so many private military companies. They are not even new to Nigeria. The only thing new is that maybe a Nigerian is now providing the same services that South African and Belarusians and other people provided to fight Boko Haram. And this thing, it was on BBC. There was a BBC documentary on South African mercenaries that were in Nigeria, fought in Nigeria. And I listened to the interview where they said they were even sabotaged by the military when they were here. So I have a private military company that is engaged by the government, and we fought. We are fighting side by side with the Nigerian military in many places. Places like Kaduna, Abuja, or where? Where are these places? In Niger, in Plateau, in Imo, in Abia, and in part of Rivers State. We were in Anambra before. They pulled us out of Anambra. We were in Plateau, and we're doing a good job. We're being commended by all the host communities. You can go to this community. You can go to Wase, you can go to Baga, you can go to Chiroro, you can go to the Kaduna Abuja road. We're doing fine. We're being commended. What is the name of this your military group? The company is called Royal Future. Okay. Services Limited. Dịka anyị ruru na nke eze ndị arọ ndị Izọg, eze nabatara ya ọfụma. Ahụkwana m na
from otu o si kwuo okwu na ndị eze dị ịga ka ihe na-eme n'ụkwụsị mana ọ na-adịkwa m ka ndị eze kejitụrụ ha ekejitu enwedị eze nwere ike ịkwụ ọhịa take ya decision in his domain. Ọ na-awụ steeti gọvanọ kpọọ ha oku ihe ọbụla ọ gwa ha ka ha ga-eme so ha anaghị enweghị a kind of authority. Dịka m bịa na-agba eze ajụjụ ọnụ site na nkata anyị eze kọwatara m na kemgbe 2023 ka ha bidoro nwewe this attack. Mgbe m na ya na-ekwukwa enwe otu o si kpọgasịa otu dị iche iche na ndị na-egbu mmadụ so ma jụọ eze ndị Igbo si ya ọ dịghị ka ndị IPOB pụta na sị na ha chọrọ ichekwa ndị Igbo nweta ya ala Igbo ọ dịghị ka ndị IPOB nwere ike iburu egbe baa na ime obodo na-agbagbuchi ndị mmadụ. Ọsịsa eze Samụ dị m ka ọ na-ekwu na ọwụda IPOB mana enwere ndị otu na-aga akpa aha for his own safety. Enwere otu ọ kpọgacha aha ihe dịka otu abụọ ọ kpọrọ aha ọ dị m ka ọha na-eme ihe ahụ mana ka m na-eje na-akpa nkata ka m na-aje eze si ya anyị na ebe a one day ofu onye anyị ma ụdị mmadụ ihe ọ bụ abịa n'ala Igbo abịa na TV Channels TV biko onye ọbụla ga-achọpụtara anyị interview Asari Dokubo grant ndị Channels TV ebe o kwuru na federal gọọmenti mere ya employ ya ga-achewe South East mana ya na ndị amị na-arụ hand in hand. Okwu ahụ Asari Dokubo kwuru federal gọọmenti apụta bịa dịbọ nke ọya ha sị ha ọwa asị ha sịkwanụ ha ọwụ nne ọwụ ndị amị wụ ndị pụtara dị na-anya anya feri ha ekwuchighị okwu ike. Echere m na ndị eze ndị PG ndị Igbo ga-elite jụọ federal gọọmenti ele otu unu ga-esi kpọba ndị amị n'ala Igbo dịrị onwe ya peacefully. Mgbe agbala m aka na ntị na-ekwu ihe na we have been with IPOB kemgbe 2014 anyị enweghị nsogbu anyị nwere peace until our state governors out of their desperation ịgbajisi IPOB aka kpọrọ ndị iro ndị na-eche otu ha si abata bịa finish the Biafran war ha na-ewin ha kpọbatazie na ọ dị ka abịa nyere ha aka gbajie IPOB aka na-ama ha na ndị a bụ ihe ọzọ n'obi ha wee kpọbata ndị amị ihe a gwara ndị amị na-abịa imewu irelax sitatum mgbe ha kpụteziri onye ọbụla ma ihe ha mege ndị mmadụ na-agazi n'ụzọ achịlịsị aka elu na harassment nke wụ na m na-ekwuchi ike onye sọwashi ya bịa kọwara anyị nke wụ na ha gbara eke ụtụtụ ọsọ ọkụ chọọ ndị ọsụmohu so mana enwere ndị ọsụmohu ha na-apụta ụgbọ na-akpọ IPOB ndị ọsụ ihitọkwa sọrọ ụdị ndị ọsụmohu ihe m na-agwa ndị ọsụ onye ọbụla pụtara na bụ unu sọwụ ECN ọsọ ya wuru PG unu ọsọ ya wuru eze unu sọwụ IPOB jide na ha ihe emege na ọsụ wụ organ harvesting ndị ebube agụ ndị ụmụọma anybody pụtara sọ unu na ECN ma IPOB ndị Igbo nwanwụ na ya aka maka enwe ihe m hụrụ n'ije m gara m ji wee na-agwa unu ihe na onye ọbụla pụtara nụ si na ọwụ ndị ọsụ na ọwụ ndị ECN ma ọwụ ndị enyi ọda ihe a na IPOB na-eme ihe biko jide na ha gaji egwu atọrọ anyị aka ebe ndị IPOB na-eme ya and ndị ọhụrụ ndị IPOB na-eme ya ka anyị wee jide na ha ihe awụ okwu m na-agwa unu ọkachasị ndị ọsụ ndị lilu ndị niile ahụ achọla achọ be ha biko onye ọbụla pụtanụ were peji ya na-asụ unu ECN nke a jideni ya ọsọ ya wuru gọvanọ ọ wụrụ Imo steeti gọvanọ pụta kpọrọ gị IPOB ahụ jideni ya ọma ihe na-eme n'Imo steeti anyị ga na-aga n'ihu m ga na-akọrọ unu na-eme unu analysis ihe m hụrụ n'ebe m gara n'ije m gara iwetara unu ihe mere na arọ ndị Izọg. So, how was your face-off with the military eventually resolved? I didn't have any face-off with the military. They are the people who are looking for face-off. Didn't have any face-off with the military. I said what I said. Helicopters were flying over my house. And even today, as we are talking now, in Imo, the military people, the army, the navy, are standing side by side with my men fighting at Okigwe and Idiato. Now, in Imo.
Igbo bụ Igbo, Igbo ndị ọma, njem ọnụ, ekele m unu, ọlụọlọ Nneka Chimezie na-ekwu, anyị ka na-ewetara unu ọnọdụ Igbo. Onye ọbụla bụ onye Igbo, ọtụtụ ndị bụ ndị Igbo nọ na soshal midia kwesịrị ime onye mbụ na ihe anyị na-eripọtụ. Anyị ewetala ọtụtụ ripọt maka ihe na-eme n'ala Igbo, ọkachasị insecurity dị n'ala Igbo. Ndị midia mere ka anyị mata nọ ndị IPOB bụ ndị na-eme akpamkpamkpa na-akpa n'ala Igbo. Kemgbe 2021 ka anyị bịara nweta high level of insecurity n'ala Igbo. Anyị wee sị mba, ọkwarị ala Igbo nke anyị maka anyị kpagharịa. Anyị wee kpagharịa. Enwere mkpagharị nke anyị kpagharịa n'abalị na Imo steeti. Ụmụ nwaanyị anyị hayara moto n'ụwa a na-akpọ korokpe small bus wee nwụchichie ya ụmụ nwaanyị anyị mago disguise aka ndị gara ahịa na ndị na-alọta ahịa wee kpagharịa especially n'Ọlụ wee hụgasị ọtụtụ checkpoints na ọtụtụ ihe na-eme. Anyị hụrụ checkpoint ndị a na-akpọ Ebube Agụ, nwekwa checkpoint ndị amị. Ị na-aga isi Ọlụ town na-aga ihe ala, ị ga-ahụ ọtụtụ mgbe ahụ ị ga-ahụ ọtụtụ checkpoint ndị amị na nke ndị Ebube Agụ. Amaghị m ka ọ dị mana ọya ebe ụzọ ahụ na-emechiene moto ada agbazi agba. Ị ga-eme ịgafe checkpoint ndị amị, ị nweta nke ndị Ebube Agụ, ịgafe nke ndị amị nweta. So ha nọkọtara ọnụ na-arụ. Ndị anyị na-anaghị ahụkebe dị n'ụzọ ahụ ndị polisi. Mana enwere ihe anyị chọpụtara mgbe anyị na-aga. Ndị sekuriti ndị Ebube Agụ awụchaghị ndị Igbo, ha bụ mmejọ na ndị mba mmiri ka anyị si wee chọpụta ya. O wee doo anyị anya na ndị Ebube Agụ anụnwa dịsị Ebube Agụ outfit gọvanọ anyị bụ Hope Uzodimma Kidete. Ụnụ mana Asari Dokubo pụtara mgbe ndị federal gọọmenti chọrọ igbufu ya pụta na Channels TV tie ụsọkwa federal gọọmenti kọntraktị ya ga-gbuchiwe ndị mmadụ n'Imo steeti. O kwuru ya komkom ifu na ọ wepụtara egbe si ya ga-egbu ndị Igbo niile na-enwe ihe ndị Igbo ya iche nọ enwere mgbe ọ pụtara were egbe si ndị Igbo na-agbakashọ na ya ga-egbu ha niile enwere ihe ha wụrụ ya iche nọ ịtụ ọnụ. Mana mgbe ọ pụtara kwuzie na federal gọọmenti kọntraktị ya ka anyị ji mara na ihe ahụ kwuru mgbe ahụ bụ eziokwu. And the most of the killings na East wụ ya na-eme ya. And outfit Igbo niile ebe ọbụla ụnụ nọ na-ege m ntị tata na outfit Asari Dokubo ji wee ma operate n'Imo steeti wụ Ebube Agụ outfit. Na ihe niile anyị na-agarịla n'ala Igbo enwebeghị ebe ihe mere anyị na-agaghị ebe ahụ nye ripọt. Anyị ahụbeghị checkpoint asụ nke ewu nke ndị IPOB ma ọwụ enwebeghị ebe eji wee nwee any sign na IPOB on ground. Ọ dị izi mmadụ ịpụtasị awụ IPOB. IPOB ekwuole na enweghị ndị otu ha jiri mewe ụdị ihe ahụ ma ogbuwe mmadụ na ha chọrọ inweta nwere onwe ha agbaghị egbe atụrụ uchu. Ndị Igbo anyị egeghị ntị. Mana ihe na-agbagwoju m anya bụ na kamgbe Asari Dokubo kwara pụta gwa ihe ha ka Igbo tetu na ihe ha ka Igbo na ya ga-egbu ha, pụtakwa na National TV gwazie Igbo komkom na federal gọọmenti na Imo steeti gọọmenti kọntraktịrị ya ka ya chewe nche n'ala Igbo ọpọ ndị amị ha kpọbatara. Enwebeghị Igbo bụ Igbo ma ndị eze ma ndị town union PG enwebeghị otu ọbụla pụtara jide federal gọọmenti hold ha responsible for the killings in the south east. Ọjụọ eze ihe kpatara eji wee kpọbata onye ama na ọgwụ ekperima ịbịa onye ha ga-eji create an outfit enweghị ike iwechiri. Anyị nwebụ already ndị Imo steeti nwere serious good vigilante na-maintain security ya. Ndị Ebube Agụ anụnwa wụ ndị ga disarm all vigilantes join ndị eze. Obodo ọbụla a ga-achọ ndị eze ha enwere mgbe abịa anachiri ha egbe ndị vigilante. Chetakwanụ na federal gọọmenti aga kụwa prison Imo steeti release ndị ochi niile nọ dị kpụrụ ha kpọọ Asari Dokubo wee recruit wee kpọtasịa ndị ochi na ala Igbo ọkachasị alụ ọlụ ya mee South East crime scene. Ndị isi anyị ndị Igbo ọ dị ka ọ dị ma ihe eji akpọ IPOB ọnụ hapụga onye bịa gwa anyị sụọ ya na-egbu ndị mmadụ. Ebe ọ bụ na ị hapụrụ onye na-egbu gị na-akpọ ya na-anaghị egbu gị, onye ahụ ga-akwụsị igbu gị. Na-akpọ ka Igbo niile lite jụọ federal gọọmenti na Asari Dokubo gwara ụwa niile na federal gọọmenti kọntraktịrị ya ka ọ chebe nche na South East after ha kọntraktịrị ndị amị. Ka anyị jụọ federal gọọmenti ele ụdịka amị federal ele ụdịka ndị nche federal gọọmenti chere Asari Dokubo nwere ike ịwụbaga na South East. Kedu ihe kpatara na federal gọọmenti emeghị na ndị enyi emeghe Asari Dokubo arrest over this grievous allegation o mere against them? Igbo bụ Igbo, Igbo Women Assembly na-agụ Igbo so onye ọbụla pụtara ha n'ọzọ sign nọ ndị IPOB na-egbuche ndị mmadụ n'ala Igbo anyị ejide aka ya dị na ndị Ebube Agụ Asari Dokubo create two outfit. One wụ Ebube Agụ, secondly wụ Ụmụọma. Mgbe ha batara n'ala Igbo hụ na IPOB adịghị dị ha na ha ịgbaka egbe, federal gọọmenti ewezi aka ha create an IPOB ha na ha ga na-agbaka egbe ndị ha na-akpọ Ụmụọma. So ọ bụ ndị ahụ bụ ndị na-eme ha dị ige ndị ahụ ga-agbuo mmadụ ha chikwa n'azụ ga mewe ya ụtọ anyị arrest. Ụnụ ọhụrụ ote esi were ndị na-achị anyị achị wakpo anyị. Achọrọ m ka Igbo niile jụọ Hope Uzodimma gọvanọ of Imo steeti ihe o jiri South East were mee, ihe o ji South East were mee, ihe o ji Imo steeti were mee were na-asụ n'ụka unu lite na jụọ gwa federal gọọmenti na enwere onye pụta na Naijiria and gwakwa ndị polisi nke ọnwụ na ha anụghị ya na enwere onye pụta na Naijiria kwuo sị na onye nwa na
na akpankpankpa na-eme n'ala Igbo na anyị chọrọ ka eme ya arrest gwakwanụ federal gọọmenti ka ha releasere anyị Nnamdi Kalụ n'aka ya dị ọcha na-agwakwa ụmụ Igbo na enwere otu a na-achọ imekwa kịta a na-akpọ ndị forest guide. Ndị federal gọọmenti amara na ya achọpụtala onye ha ji arụ ọrụ Asari Dokubo na ndị amị then ha achọzi ime forest guide ahụ gbakwana ndị National Assembly anyị na ndị gọvanọ anyị na enwekwe forest guide ọbụla nke a na-eme obodo ọbụla mee ndị be ha employ si emekwele eme post anyị ndị Hausa ma ọ bụ ndị Yoruba n'ebe a ndị Hausa mee ndị be ha employ ya chewe ha ndị Yoruba mee ndị be ha employ ya chewe ha na ndị a ga-eme employ ya wụrụ sọsọ ndị Igbo mana a ga-eme employ the indigenes of village ọbụla ị na-esend ndị mmadụ ka anyị mara nke na-arịa arịa ndị ewu. My people, when I don't see them, let me tell this into my Igbo brothers and sisters. You know, the Igbos are very, very good in bringing out their own to buy. Yes, the Fulani are hiding their own. The Hausas are hiding their own. The Yorubas are hiding their own. But Igbos is good to bring their own to buy. There's one adage or one parable in Igbo that says that when they kill a hard man, when the things of the hard man come, they'll be remembering or they'll be looking for that hard man they have already buy. So, the Igbo should learn this thing. I don't say you should support evil, no. But first, make a proper investigation. What is happening and where it's coming from before you conclude. That is my own submission. My people may want to share this video and drop your own opinion for inside comment section as they hot. No forget to see the for Blabbergist as they watch. Make sure say they share the video so that other people gonna get the information and know how it they go.